ewubela otu kọmitii n'ogogo ala anyị ndị ọ ga-abụ ọrụ ha ịchịkọba emume elimoozu nke onye bụbu gọvanọ Anambra steeti ma bụ onye bụbukwara onye isi oche otu ndị okenye Igbo bụ Elders Forum Dr. Chukwuemeka Ezeife. Onye bụbu gọvanọ Enugu steeti Dr. Ezeife bụ ya bụ onye isi oche nke kọmitii ahụ, ebe ndị mejupụtara kọmitii akwamozu ahụ bụ ndị sitere mpaghara geopolitical zone 6 enwere n'ala anyị ya. Ọrụ ha bụ ịchọ ego ịchịkọba ma hụ ka ihe ga-asị ga-abụ emume akwamozu ahụ. Onye nta aka anyị nọ n'Abuja, Princess Ekwi Ajide, ga-akọtọpụ akụkọ a. Otu ahụ na-amalite n'Abuja ka osote okwuru ndị omeiwu nnọchite obodo nke etiti Benjamin Kalu kwuru na Ezeife biri ndụ ịgbahapụ onwe na-anwa ịhụ na Naịjirịa gara n'ihu, nke mere na ndị nnọchite obodo mmadụ 43 si na ndịda ọwụwa anyanwụ dị njikere ịkwa Ezeife dịka o si kwesị. Ọ kwara arịrị maka ọtụtụ ndị a na-egbu na ndịda ọwụwa anyanwụ ma ọtụtụ ọrụ ndị agha na-arụ na mpaghara ahụ, ma kwee nkwa n'ụlọ ọrụ ya ga-ahazi ya site n'imepe ihe ọ kpọrọ South East Development Commission na ikekwa ndị ntorobịa site na gọọmenti nke ebe ụlọ. Kalu doro ndị ndọrọndọrọ ka ha ṅomie agwa ọma Ezeife, onye ọ kọwara dị ka nlegara anya ya n'okwu nnabata ya ka onye bụbu gọvanọ Enugu steeti na onye isi oche ya bụ otu Ezeife gụpụtara ihe ọ kpọrọ akara 3 gbasara anya bụ ọkwụkwọ ozu Ezeife nke ga-ebido n'Abuja tupu elie ya n'obodo ya bụ Igbo Ukwu dị n'ime Anambra steeti. Dịka o siri kwuo, ndị Igbo chọrọ iji ịkwa ozu Ezeife wee gosi na ha na-ele ndị isi anya, gwakwa ndị Naịjirịa ndị ọzọ na ndị Igbo dị n'otu. Ọtụtụ ndị ọzọ welitere isi kwuru okwu n'oge ahụ gụnyere Dọkịta Ifedokwenna, onye bụbu onye isi ndị polisi, Dọkịta Mike Okiro, onye otu PDP Ben Obi, onye bụbu onye isi oche Police Service Commission Simon Okafọ, ọkammụta Ihechukwu Mmadụbụike na ọtụtụ ndị ọzọ toro ya bụ onye a na-ekwu okwu ịkwa ozu ya. Site n'Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.